bụrụ nze m ọzọ bịa kenenu. Aguluzigbo bụrụ nze m ọzọ geenụ m ntị n'ọnụ. Anambra steeti ana m ekene unu. Nke a bụ maka emume nke ịwa ji nke afọ 2023. His Royal Majesty Igwe Rufus Ugochukwu Iloduba Eze Olayinyetu n'ala Aguluzigbo, ndị Onowu, ndị Igwe in Council, ndị President General and ndị Executive ya, ndị PG Women Wing and Village Chairman na ndị Aguluzigbo niile ji ohere were akpọku ndị enyi, ndị ọgọ, ndị ikwu na ibe na gịnwa bụ onye ọma na-egere m ntị n'emume ịwa ji nke afọ 2023 nke ga-adị na ọ bụrụ na